sị ka njeruo na nke ọyị nwaanyị nọ na mgbada ike. Ama na ife na-aga. Ife na-eme udo dị na mmụọ dị na mmadụ. Nwaanyị a ekwumekwu na nwaanyị a anya adụrụ ya mma n'obodo a. Anya adụrụ nwaanyị a mma n'obodo ife ọ na-agagharị na-awagharị na-anarị ndị mmadụ enyefe nwoke mana ifuru nke a ọ ya na ụmụ enyi m nwoke. Gwa ka ọ dụnụ ka mgbada agbada. Bịa nwoke m, kedu ife ị na-ebe eme? Afụsigo m unu. Bịa nwaanyị, kedu ife gị na onye nwoke na-eme? Ekene ka nna ekene ya ma jụ ese nne na nna ya. Maka mechi bọọlụ adịba ajụ mechi ọnụ. Ị na-ekene ya ekene nwanne mpa gị. Ọ nwanne mma gị ọ nne ezinụlọ ụnụ. Kedu ife ị na-ajụrụ ya? Ekene ka nna kedu ife ị na-ekene ya yọngị? Jide nwaanyị ị na-eme anyị embarrass. M na-eme enyi gị nwaanyị embarrass. Ezigbo mmadụ ị na-ekene ya ekene. Onye gwagide akwụna n'obodo a ike gwụ ya ọ chọba ịrụ eze nwaanyị. Ọnwa egwu ife musa ya afụ na gate. Lee ife iyi kọsị ka onye ala ị na-arụ eze nwaanyị. N'ọnụ ka si agagharị na-etisasị ezinụlọ niile dị n'obodo a. Nna o nwere ife mmelego. Bịa nwoke, ana m ekwu ị na-aga. Bịa nwaanyị, mụ na gị nwere okwu. Ekene ka nna ekene. Ị na-ekene eke. Sara abụọ sọ. A sị gị si ebe a pụọ. Ọ ka kwụ. Sara abụọ sọ. Nlegharịara m anya. Eji wee nwoke m. Ndị ekwu ị na-apụ. Bịa nwoke m. Ọ bụrụ ọga na-agwa. Yee! Ọka o si mee. Mmadụ ahụ ekenekwuzi ekene maka na ọ wee eze nwaanyị. Ụmụnne m na ụmụnna m, ụmụ nwaanyị ibe m, ma agbọghọ ma agadi du na ọwụkwa na inwe ha ọkpụkpọ oku eze nwaanyị apụtakwa n'ilo maka mkparị so enu. Akpọ ọgọ ọkpụkpọ oku jiri chigolụba ọrụ. Enekwana mmadụ anyị n'ife mmadụ ya gwa na ife mmadụ anyị agwaghị. Mana ọ bụrụ na ọkpụkpọ oku elu họrọ ga-apụta n'ile eto onwe gị ule. Ọ bụrụ na ọ na mụ na Chinkwụ kwụsie ike kwụrụ chimchim. Etu a nwata nwa agbọghọ a si gwa m okwu kịta nnalụzie ejeghị isi si aghasa wee ju chi m. Ọ ma mmekwa. Ọ bụrụ ọgwụ ya elele ụnụ mụ na Chinkwụ kwụsie ike. Ụmụ agbọghọ ibe m inweghị ife iyi eme jee lụwa ọrụ apụta na-eme eze nwaanyị. Ọhụ onye ọ na ka akpọrọ ọkpụkpọ oku eze nwaanyị. Anakwa anụ mbe m.